Akwụkwọ abụọ nke ndị eze isi nke abụọ. O ruo, mgbe Jehova gaje ime ka Elaịja rigoro eluigwe n'oke ifufe, Elaịja siri na Gilgal jee ya na Elisha. Elaịja wee sị Elisha, biko nọdụ n'ebe a, n'ihi na Jehova ezigawo m ijeru Betel. Elisha wee sị, Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ, m gaghị ahapụ gị ma ọlị. Ha wee rịdaruo Betel. Ụmụ ndị amụma ndị nọ na Betel wee pụkwute Elisha sị ya, ị mawo na taa ka Jehova na-ewepụ onye nwe gị n'ịbụ onye isi gị? Ọ sị, mụ onwe m amawokwa ya, gbanụ nkịtị. Elaịja wee sị ya, Elisha biko nọdụ n'ebe a, n'ihi na Jehova ezigawo m ijeru Jeriko. Ọ sị ya, Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ, m gaghị ahapụ gị ma ọlị. Ha wee bịaruo Jeriko. Ụmụ ndị amụma ndị nọ na Jeriko wee bịaruo Elisha nso sị ya, ị mawo na taa ka Jehova na-ewepụ onye nwe gị n'ịbụ onye isi gị? Ọ sị, mụ onwe m amawokwa ya, gbanụ nkịtị. Elaịja wee sị ya, biko nọdụ n'ebe a, n'ihi na Jehova ezigawo m ijeru Jọdan. Ọ sị, Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ, m gaghị ahapụ gị ma ọlị. Ha abụọ wee jee. Ọgụ ndị ikom 210 n'etiti ụmụ ndị amụma jekwara guzo na ncherịta ihu ha n'ebe dị anya. Ha abụọ wee guzo n'akụkụ Jọdan. Elaịja wee chịrị uwe mwụda ya, pịkọta ya, tie mmiri ahụ, wee kewaa ya, otu ụzọ gaa n'otu akụkụ, otu ụzọ gaa n'akụkụ ọzọ. Ha abụọ wee gabiga n'ala akọrọ. O ruo, mgbe ha gabigasịrị, Elaịja sịrị Elisha, rịọ ihe m ga-emere gị tupu ewepụ m n'ebe ị nọ. Elisha wee sị, biko ka oke abụọ nke mmụọ gị dịkwasị m. Ọ sị, ịrịọwa ihe siri ike, ma ọ bụrụ na ị hụ m mgbe a na-ewepụ m n'ebe ị nọ, ọ ga-adịrị gị otu a, ma ọ bụrụ na ị hụghị m, ọ gaghị adị otu a. O ruo, na mgbe ha nọ na-eje ije na-ekwukwa okwu, lee, ụgbọala ọkụ na ịnyịnya ọkụ nke kewara ha abụọ. Elaịja wee rigoruo eluigwe n'oke ifufe. Ma Elisha na-ele ya anya, ya onwe ya na-etikwa mkpu sị, nna m, nna m, ụgbọala Izrel na ndị ịnyịnya ya. Ma ọ hụghị ya ọzọ. O wee jide uwe nke aka ya dọwaa ha ibe abụọ. Ọ chịrịkwa uwe mwụda Elaịja nke danarịrị ya. Ọ laghachi guzo n'ụsọ Jọdan. O wee chịrị uwe mwụda Elaịja nke danarịrị ya, o wee tie mmiri sị, olee ebe Jehova nọ bụ Chineke Elaịja? Ya onwe ya kwa, o wee tie mmiri, wee kewaa ya, otu ụzọ gaa n'otu akụkụ, otu ụzọ gaa n'akụkụ ọzọ. Elisha wee gabiga. Ụmụ ndị amụma ndị nọ na Jeriko na ncherịta ihu ya wee hụ ya sị, mmụọ Elaịja anọkwasịwo Elisha. Ha wee bịa izute ya. Ha wee kpọrọ ya isi ala. Ha wee sị ya, biko lee, ọgụ ndị ikom 210 bụ ndị dimkpa. Ọ nọ n'etiti ndị ohu gị n'ebe a. Biko ka ha jee chọọ onye nwe gị. Eleghị anya, mmụọ nke Jehova eweliwo ya, tụda ya n'otu ugwu maọbụ n'otu ndagwurugwu. Ọ sị unu ezigala. Ha wee rugide ya ruo mgbe ihere mere ya. O wee sị, ziganụ. Ha wee ziga ọgụ ndị ikom 210. Ha wee chọọ ya ụbọchị 3, ma ha achọtaghị ya. Ha wee laghachikwuru ya, ma ya onwe ya na-anọ na Jeriko. Ọ sị ha,
asịghị m unu ejela. Ndị ikom obodo ahụ wee sị Elisha, biko lee ọnọdụ obodo a dị mma dịka onye nwe m na-ahụ, ma mmiri ya jọrọ njọ, ala na-adịghị ekwekwa ka ihe kaa aka. Ọ sị, wetaranụ m ọkwa ọhụrụ, tinyekwanụ nnu n'ime ya. Ha wee wetara ya. Ọ pụọ jee n'ebe mmiri si asọpụta, o wee tụba nnu n'ebe ahụ, sị, otu a ka Jehova sịrị, emewo m ka mmiri a bụrụ ihe inye ezi ndụ. Ọnwụ ma ọ bụ ala na-adịghị ekwe ka ihe kaa aka agaghị adịkwa ọzọ site n'ebe ahụ. E wee mee ka mmiri ahụ bụrụ ihe inye ezi ndụ ruo taa, dịka okwu Elisha si dị nke o kwuru. O si n'ebe ahụ rigoruo Betel. Ma mgbe ya onwe ya na-arịgo n'ụzọ, ụmụ okoro siri n'obodo pụta, wee kwaa ya emo sị ya, rigoo onyeisi nkwọcha, rigoo onyeisi nkwọcha. O lee anya n'azụ ya, hụ ha, kọchaa ha n'aha Jehova. Na anụ ọhịa bịa abụọ wee si n'oke ọhịa pụta, dọkaa ọgụ ụmụ okorobịa abụọ na abụọ n'etiti ha. O si n'ebe ahụ jeru ugwu Kamel, sikwa n'ebe ahụ laghachi na Sameria.